America nata anyị ewuru na afọ anya anyị dị na agriculture dị n'ebe anyị akpata ego dị n'ebe ife niile a ga-eme n'ala Igbo niile mana ụlọ asị ka ewueli ya na anyị ewuri ya anyị wee jee n'iru eze Akajiọfọ Igbo nwee were ikpele m na-aba wee daa n'ala wee yọọ ya wee sị ya lekwa ozi bịanụ and anyị ga-ama ife anyị mere ka ewuwe tempụl na Gavriel. Ọ sị m na enwerekwana ana dịnụ oles ma anyị nweta ego ka aje chọba ebe a na-adị ka anyị golu. O sie ịchọ ego afọ ka eje gote ana ka anyị wunye isi na agrikọlchọ wunye isi na biznes a ga-eme ka ego wepụta. Mana mụọ bụ Rabbi lozozie na Yahweh enidiro biznes ka wee wueli ya ụnụ ya na ife Yahweh kwuru na Exodus chapter 25 oge ọ si Moses ya jee gwali ya ụmụ ya ụmụ Israel ndị niile bụ ndị obi fa magharịrị emegharị ndị niile bụ ndị kwetenụ jiri obi fa kwete na ọ nwere ebe a ga-ewulie ụlọ ya bụ Yahweh ka ya bụ Yahweh wee bịa wee guzo n'etiti ndị Israel ka ya na-afọ wee mekọ ka nna na nwa ka ọ wee gozie fa fajero mee biznes tupu ife n'enya nọ ka onye ka akị ara ka ọ nwe ka o ji wee wetara wee bido wee lụba the tabernacle of Moses with the tabernacle in the wilderness. So n'ife anyị fụrụ ebe a tata bụ na anyị charịrị mụnwa a na-ekwu mụnwa wee sị ya wee nye agba alụ maka na asị m weta ego ka eje chọba ana enwere m ego afọ a wee sị ka eje mee gịnị ka eje mee biznes n'obi nke umeala anyị chọrọ iru Yahweh mana ọnwụ ife Yahweh mere tụrụ m n'anya ọ bụrụ na tupu nsị Amerịka na-anatali na ọnwego ndị ozi Yahweh gbara ama maka tempụl a ga-ewuli ebe a nkwụsị ọ ga-afụrụ ndị ozi a fa ma nwa fa ga-apụta ka fa nye testimony nke fa maka na ama mmadụ na-abụ na-eto ọgbara bụ ofu ama abụgo ama nke Yahweh. So na ife a na-akọ n'ụlọ tata bụ etu mmụọ asụ efu ya etu mmụọ asụ ewọta ya na etu nso ya nata ga-ebido njem a ọnya mee na ụbọchị tata ụmụ nwanne anyị ndị Israel fa na-atụ anya anyị fa na-eche anyị ụmụ nwanne anyị ndị Amerịka African Americans fa na-eche anyị imirikiti n'ime fa ejego mee DNA test fa agwafa no IGBOLAND somewhere in Nigeria ka fa si wee pụ and na eziokwu because of the slave trade. Mana n'ezie n'anya fachi ịnata anyị Igbo fachi ịbịa mana fachi agụba ife dị na news ife dị na newspaper ife dị na travel directory egwu atụbafa asị kidnapping asị nke nwa akọgide ife yi na ndị agbafue. Hallelujah. Mana achọrọ m ịgwa anyị ofe ife ọ bụ na Igbo etetego n'ụla wee sị na ofu ebe fa ga-abịa ịsụ ọfọ nke dị fa na Yahweh. Ama na ndị nchụaja na ebe a ụmụ ọgba ndụ ụmụ ebe na-ekwu ndị nchụaja bịa n'iru Yahweh were aja wee bịa n'iru Yahweh a wee mụ udo aja udo. Praise Yahweh. Hallelujah. Igbo na Yahweh a wee dị n'udo maka na Igbo na Yahweh adịrọ n'udo kịta. Enwere imirikiti ụka nọ n'ala Igbo mana Igbo na Yahweh anọrọ n'udo. Mana udo a ga-ebido na temple Bene Ifrahim n'ugwu nsọ Ifrem. Hallelujah.
maka na akwa Ifrem bel ndị Bible scholars nje na Bible na afụ na Ifrem nwere akwa bel ọ sị you have chastised me, you have chastised me, my back has been beaten up. Akwa anya mmiri ka Ifrem ji gbanata wee si ya wee daalụ nne ya. And kedu ife butere akwa afọ? Ifrem jere na mba ọzọ wee welụ chi ndị mba afọ wee fede ya wee ka ọ kere ụwa niile sọ Israel ka ya wee nyelụ ntọala ya ka fa na-efie. Ndị mba ndị ọzọ niile fa nwee chi fa na-efegasị mana ọ bụrụ na Israel. Mana n'ezaya na ala Igbo tata imirikiti bịa basị ọgọ ofu Chukwu ka a na-efe. Ọ nwere ife ome na ofu Chukwu a ka a na-efe mana ọ bụrụ ofu Chukwu, ọ bụrụ ofu Chukwu maka na ndị mba dị iche iche nwesi chifa. Israel nwe Yahweh, Yud He Waw He, Yud He Waw He, the holy name, the sacred name of Yahweh, Yud He Waw He. Another sacred name, that name ka Yahweh bịa guzo n'ugwu nsọ. That name dị n'ugwu nsọ kịta. Nke mbụ bụ ọ ga-agbagotelu n'ugwu a wee bịa sụchaa ifia dị ebe a mana afụrụ ebe enyi ya ji wee mee set apart. Enwere 10 stones dị ebe afọ. 2 the outside the set apart. So together for the 12. Mana ife dị n'ime the set apart the 10. Ọ bụrụ anyị butelu okwute ndị a n'elu ebe a. Anyị fụrụ okwute ndị a n'ebe a. Mana na ntụziaka Yahweh ọ sị na ọ ga-etu the 10 tribes si wee nọdụ iche, the 2 tribes anọdụ iche. Mana n'ugwu nsọ a the 10 and the 2 ga-agbakọta ọnụ wee bụrụ one house. Hallelujah! Na amụma Ezekiel 37 ọkpụkpụ a nwụrụ anwụ ọ ga-adịzikwa ndụ ọzọ? Ọkpụkpụ a ọ ga-adịzikwa ndụ ọzọ? Ndụ ga-abịa n'ime. Igbo na ala Igbo ọ ga-adịzikwa ndụ ọzọ? Ebe a ka okwu afọ ga-esi bido. Ananya bụ ife igwe nọrọ ebe a. So na ife nna ayọ mmadụ niile gbagotere ebe a bụ na the book of Revelation, I believe chapter 12, also, we defeat Satan, the devil, by the words of our testimony and by the blood of the Lamb of Yahweh. Not minding our lives, even unto death. Maka na ekwensu na-agba ụja. Ekwensu a na-enwe ike idefeat okwu ọnụ Yahweh. Mana nke nwa bụ onye ji okwu ọnụ Yahweh afọ. Iwere ụja ekwensu na-agbọ gị wee tụrapụ okwu afọ wee gbafelu. Ọ bụrụ ya na nke ya anago. Mana iguzosie ike n'okwu ọnụ Yahweh. Ekwensu gbọsịa ụja. Okwu ọnụ Yahweh ga-eme gịnị? Ga-emebi. So Igbo anyị ga-enwe mmeri. Amen. Maka na ọ nwere ndị Yahweh for the remnants. The remnants. Ọ sị na in all generations na ọ rọpụtagolo onwe ya the remnants. And these remnants ga-eguzo n'eziokwu ya ka ife niile bụ ife o kwuru gbasalụ Israel aghaghị ịbịa na mmezu. Ọ sị na karịa ma okwu ya gbasara Israel ama abịa na mmazu, eluigwe n'ụwa eme gịnị? Agabiga. And anyị ma na naanị anyị nọ na ya bụ mgbakwasị ụkwụ Yahweh ka ọ bụ Isaiah 66 verse 1.
Yahweh nọ n'okpueze ya were ụkwụ ya gbakwasị n'ala ebe a wee sị na Aịzaya 19 na ebe afọ bụ ebe ọ kpọkwasịrị afọ ya na Ijipt na a ga na-achụrụ ya aja ebe afọ na aghaghị ịfụ ndị nchụaja ga na-achụrụ ya aja nsure ọkụ ebighị ebi. Amen. Ọnya bụ na Mount Ephraim ụfọdụ na-aghọtara ọgasị na Yeshua abịago na aja adịrọzi na ada achụzi aja mana okwu ọnụ Yahweh nke onye ama kwuru na Aịzaya 19 etufuru ya etufu. Hallelujah. Amen. Ka ngwa nke bụ eziokwu ọ ga-esi Amerịka nata and bishọp na ebe a bishọp ezekwa na nwunye fa ga-agba ọsọ ala ibe na-ekwu ife ka m si Amerịka nata fa na-achụ aja na sinagọg fa adịm agbadata adịm esote eji achụ aja maka ana enefa ka ndị ya zụọ afọ ka na Jizọs abịago etu esi kụziri anyị na ọ bịago so na ọ bịago na aja adịrọzi so ka ọ na-eme ife nefa na-eme mụa na onye elu na-enefa. Praise Yahweh. Hallelujah. Mana echetụrụ n'iru Yahweh wee yọọ ya wee sịa nna m ịkwalụ m nkwa si m na njem a idu m na-eje na ife ọbụla agbalụ m yalị na ajụjụ ọbụla m nwee mụ bịa n'iru ya jụọ anya na ọ ga-asa m wee bịa n'iru ya wee jụọ anya wee sị ya ife a ụmụ gị na-eme o ziri ezi n'iru gị kedu ifefe ji enye na efe m ghọtara ma na efefe nwa na-eme ụka ka Yahweh gwalụ m sị m na aja adịrọzi na Jerusalem maka na tempụl dị na Jerusalem etibiago mana a were afịa wee bịa n'ala Igbo wee guzoro afịa n'ala Igbo wee kwụsielu ndị nchụaja n'ala Igbo maka na onwere onye si mba, onwere onye si Israel, onwere onye si America, onwere onye si Europe wee bịa n'ala Igbo wee kụzielu ndị Igbo ka esi achụ aja. Akakwuo. So na Yahweh uche dị na aja ndị Igbo na-achịrị ya ọ dị ya mma anabata nke bụ ebe tọ ụtọ. Hallelujah. Ị mara anyị na Yahweh nọdụ ka nna na nwa ọ nwere ka o si agwa ya okwu nwee sị ya mana kedụzi ibe ndị Juu ụmụnwanne anyị ga-ekwu maka abịa papa ga-asị na anyị na-ebe ka ndị ya azụ afọ ime ife ọ gwara o wee sị m na ọ bụ ife rụba ama ndị Juu ga-afụ ma fa bịa n'ala Igbo wee fụ ka ndị Igbo si achụ aja fana ya na akwụkwọ fa na Tora fafụ n'obe etu a ka ndị nna fa si wee chụọ aja n'oge tempụl guzo na Jerusalem n'ọnya bụ ife fa ga-afụ wee mapụọ Igbo wee sị n'ezie anyị nụrụ bụ nwanne. Etu a ka ọ dị.